Igbo be Igbo. Kai, God, Lord Zeus family, it can only get better. Oye money ana go not aba Amuche. Ye mo ke bunis. Oye money ana go not aba Amuche. Mana mu asigodu no ka nkene unu. Nke bụ na ụbọchị tata ewepụgo Amuche pipe a and for 2 days onwere nsipụtala ebe a ọ na-anyụzi nsị ọ na-anyụzi nsị through pipe a nsị na ọka nkene unu very well kene all of Zeus family maka na ọbụla obele ife anyị si na anyị chọrọ 2,088,000 naira mana ife ego na biya okay mana ihe anyị resite bụ 3,630,000 n'ife isi ka atụ ọkwamanya na oge elu like that mana ụmụ ihe men oge m bịa n'ụlọ ọgwụ a bụ 2,088,000 bụ bail mpụta kịta ọ bụrụ 2,288,000 bụ ihe dị na the bail ịfụ ọya na-adị na-esebere mụ na ndị ụlọ ọgwụ ọ na-abụ mbịasịa n'ụlọ ọgwụ mee vidio ọ bụ na biil onye a bụrụ 1,000 mbịa pụọ nnachite azụ asị na 15 agbakọnyela ego ịmago na Zeus bịa adị m alụ gọọmenti ọ bụrụ ndị politiks na-enye m ego I call my friends on phone ana m akpọ ha bụ test kpọọ Obi Kubana kpọọ Obi Ebig Nwankwọ I disturb people fanye m ego n'ego ahụ efu a na-atụ onwe ndị ọya dịpụta efu 500 naira kọmasị ifu onye kwunye 1,000 ifu ndị be anyị n'obodo oyibo na-alụjụ ọbụla akwụdo ụgwọ onwere ebe na-ebunye m the million I'm talking to doctors kebe esi adị ego a kịta bed a day 20,000 enwunye ya discount of a bed nnachite azụ nwunye ya discount 200,000 mbịasịa na uni tichikwa dị 288,000 ọ bụrụ ọsọ ụlọ ọgwụ na-eme ya many people are doing it ọ dịka onwe ebe nna dị na-eji ebute ego afọ ife dị na agha adịrọ unu ya agbalịkwa mma kwesịkwa ije n'ụlọ ọgwụ asị m ka m kene all of Zeus family na ụbọchị tata na amala iji ọsị pipe anyụ nsị Amuche kebe amala si bata m n'ọnụ ka onwe nwa na-asị amala Amuche gift kene all of Zeus family o ọmalịcha nwa very grateful for all you guys have been doing for me. I really appreciate it. Oh, na frequently English and ọmalịcha nwa anyị ka anyị ji tọgbọ n'ilo ọ bụla ihe ego na pọs asị m na ọka nkene unu ebe unu zọkwara Amuche ndụ asịkwa m na Chukwu ga na-emekwala unu ife ọbụla unu bụ n'obi na-abụlọ njọ asị m Chukwu gozikwa unu na ọ dị ọkwa izi atụrụ dị m anya na anyị enweta 3 million bịa bụrụ nke 6 ihe nwe ya n'elu it can only get better ọ ka mụ na ndị ụlọ ọgwụ achịa ka anyị malụgoro ebe esi etinye ego ego nka ekene m all of Zeus family ịma na anyị bụ agafe mbụ akwalụ anyị enyeresikwa ndị ọzọ nọ n'ụlọ ọgwụ ka anyị ma ma onwe ndị ya esitekwa isi ọma peace mommy ka ị nwekwara ịgwa Lord Zeus family aṅụrị jikwa m obi ama ekele Lord Zeus family asịkwa m amakwa m ebe m na-ebido mana asị ka Chineke kwụghachi onye ọbụla tiile aka n'ọgwụ ụlọ ọgwụ nwa ma asị na ebe onye si wepụta na Chineke ya anọchi ya mmaji kwuru mmaji n'aha Jizọs efu na-ewepụgo the pipe so nwebele oge ọ ya na-egotekwa n'ọgwụ na-anwụ supplement o amara uchizi Amuche kekwana ị na-agụ kebe na-eme nọọsịn emekwa good ihe nekwa gift of God ọ dịkwa single butelu na anyị mmanya she's a very good girl and beautiful girl inugo she's from Obosi the mmiri so butelu na mmanya nwa ị na-agbalị ọnwa ya ọnwa m nzọ ya na olulu m Zeus family ekenekwa mụ na onunu si eme ma star ma ndị njikọ kpọte n'ụtụ ma ndị nyere akaụntụ nọmba fa echefuo ma ndị nye 21 miss call enwetasikwa ozi unu it can only get better ọ maka Chukwu ka anyị na-eme ọ bụrụ maka mmadụ ka anyị na-alị anya n'ụlọ ọgwụ fụkwa ndị ọzọ nọ na the other room ngwa ndalụ n'uwe